Amamoto ndị Mumu obodo bụ na nke dị na nta ọ bụ ụfa wetara ife na-atabanụ maka na ọ gbatalụ nkụ ahụ ọ bụ nye asịlụ ngwele kala ya ọlụnụ ndị kwe ma ndị ekwena ọ bụ nye butere nsogbu ahụ ndị kwe na ndị ekwena nọ ndị kwe na ndị ekwena nwanne na ọ bụ ya butere nsogbu ji wekara anyị ahụ ndị kwe na ndị ekwena ndị kwe na ndị ekwena nwanne na ọ bụ ya butere nsogbu ji wekara anyị ahụ ndị kwe na ndị ekwena nọ ndị kwe na ndị ekwena nwanne na ọ bụ ya butere nsogbu ji wekara anyị ahụ ndị kwe na ndị ekwena ndị kwe na ndị ekwena nwanne na ọ bụ ya butere nsogbu ji wekara anyị ahụ ọgwụ ekwusie na-eji ụbọchị eke mgbe olu zelu na ojije nụ ụfọdụ ekwuzie si na bache na ọbụ na nkwọ ọ bụ nya bụ nsogbu ọ bụzi gịnị nwetala onye nọ n'elu ziwe n'ọlụzirụ na nịnụ unu ka nna jụnụ ọ bụzi gịnị nwetala onye nọ na nị ziwe mele onye nọ n'elu ajụjụ ka nna jụ ọ bụzi gịnị nwetala onye dị na bele ziwe libezi na nịnụ unu ka nna jụnụ ọ bụzi gịnị nwetala onye dị na bele ziwe libezi na nịnụ unu ka nna jụ amazi m ụtọ ndị mmụmụnụ nwanne m amazi m ụtọ ndị nlụnụ ibe na-ekwu ibe meleme n'ụwa n'obodo gazi okwumenụ ụmụnne na ụmụnna m anyị ga-ewere anya ka anyị weta ụmụ wekala agụ sienụ maka na ibu anụ nke anyị bụ tata ọ bụ anyị boli onwe anyị nụ ụmụnne na ụmụnne m nụ aga were anya dị otu ma bakọla agụ nụ maka na ọ bụ na anyị bụrụ onwe anyị nụ aka chukwu nọ nche ọkwa na anyị mere onwe anyị ndị dụrụ mmụọ wetenu gbuenu dulu mmadụ nyekwa nwanne n'ọba butelu nsogbu ịnụgonu ọkwọ na ibe alụ alịle mwemo alịle
ekwe na nọ ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere anyị nsogbu ji wegara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ ụmụnne na ụmụnna m ọ bụ gịnị ka a ga-emezi fanụ ka o wee dịziela anyị mmanụ ọ bụ ofu obi ji ụkwụ ofu okwu ọnụ maka na ọ bụ igwe bụ ike nụ ndị dulu mmụọ wejelu gbuenu dulu mmadụ nyekwa nwanne n'ọba butelu nsogbu inugonu ekwu na ga-eje n'ụbọchị ekenu obodo si na-abache n'ọbụ na nkwọnụ ekwuzie na ga-ejezi na nkwọnụ ụfọdụ si na ọ bụ n'ọya ya butelu nsogbu ama m ụtọ ndị mụmụnụ nwanne m amasị m ụtọ ndị lụnụ ụmụnne na ụmụnne m awala nyezi wetu mama wekala gụnụ maka na ọbanye n'ụkwụlụ nwanyị nụ agachigbu n'ọjọ ọkwọ na anyị mụrụ nwanyị ajụzi onye n'ọgọnụ ajụgwa na onye anọgọ ọ bụzi onye ndị kpatalụ ajụọ na ụmụ okongọnụ ajụzie na nwanyị ọgọzi ọ bụzi m ụbatalụ ọ bụzi nne m ọ bụzi nna m onye zi kpatalụ ndị dulu mmụọ wejenu gbuenu dulu mmadụ jekwa ahụ nwanne n'ọba butelu nsogbu inugonu ụmụnne na ụmụnne m nụ awenu n'echiche wechọba ego doji maka na ọta bụgbonu ata bụgbo ndị igwe na ndị ekwe na nụ ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ amba m ụtọ ndị mmụmụnụ ndị igwe na ndị ekwe na nwanne na ọ bụ ya butere nsogbu ji wegara anyị arụ
maka na ọgbaba gboo na-agbanahụ abalị mana ọ bụ okwu obi bụ isi maka na obi nwere ike nụ ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bute nsogbu ji kara ya ndị igwe na ndị ekwe na ndị ekwe na n'ọbụ ya bute nsogbu ji kara ya ụmụnne m ebezinanụ maka na ọba imelu nwanyị nụ ajego ọbụla n'anya na gbogbo wewere ọgbọ wenye anyị n'aka ọ bụ nna nyere anyị ka anyị bụrụ n'ụwa dị n'ọbịa na-agbada gbalịrị nwanne m anyị gburu nwanyị nụ aka jibụ na ọjọ ụgba igburu nwanyị ụfọdụ kwuru sinụ kama nwanne ga-elinụ onye ọzọ lilenụ ụfọdụ kwuru sinụ ama nwanne ga-elinụ onye ọzọ lilenụ nwanne na onye bụ jesukwuru inugonu ọgbọ na ibe anyị na-egbu egbu anyị na-egbu emunụ ndị duru mmụọ wee jekwuenụ wee dulukwa mmadụ jekwaba ọ bụ ba wetara nsogbu a ajụzi onye nọta ejikwa na onye nọdụnụ onye zi batalụ ajọ nwoke ọgọnụ ajọ ọnụ nwanyị ọgọ onye zi batalụ ọ bụ mụ batalụ ọ bụzi nna m onye zi batalụ ụmụnne na ụmụnne m nụ awalaja zeta ụmaba kala agụnnụ aka na anyị mmelụ nwanyị nụ aka chịbụ na ọjọọ ndị ikwe na ndị ekwe na nụ ndị ekwe na n'ọbụ ya bute nsogbu ji kara ya ndị ikwe na ndị ekwe na ndị ekwe na n'ọbụ ya bute nsogbu ji kara ya ụmụnne na-ata ahụhụ ụmụnne na-ata
oge na-enye bụlụ nwanyị nụ ajụgo bụla n'anya na gbogbo wewere ọkọ wụnye anyị n'aka ọ bụ na nyere anyị ka bụlụ n'ụwa dị n'oge na-agwaza gwa nilenụ nwanne ga-ejikwu n'ọja anyị bụlụ nwanyị ụfọdụ bụlụ sinụ kama nwanne ga-elenụ onye ọzọ senụ ụmụnne m ebezina nwanne na-achụkwu na nsonụ ndị igwe na ndị ekwe na nụ igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ ndị igwe na ndị ekwe na igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ ewee si na ngalụmalụ vasiko n'ebe ọ gịnị ka anyị na-atazili onwe anyị ụba ọ gwara ibu nke anyị chọrọ ikwu ka anyị pụ ngalụmalụ mere asụrụ ngalụmalụ balụ asị na anyị mgbagbo ọgbọnụ ọmadotu ha ọ bụ na dị na ga buru n'ụtị n'ọbịa na-agbazakwa nile aka chukwu nọchanụ anyị bụlụ onwe anyị nụ anyị bụlụ onwe anyị ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ amamụtọ ndị mmụmụnụ ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ ndị igwe na ndị ekwe na ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ alịla egbu emu ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ nsogbu ji kara anyị arụ alịla egbu emu ndị igwe na ndị ekwe na n'ọbụ ya bụ ọgba na-ege egwu di ya ọ bụ ka ukwu gị lụzila anị ilotazi n'egwu dị mma mgbe eji gị n'aka ijere ebe mgbe eku gị n'ụkwụ ị na-alarụ ụla oluzie ka ịbụ n'ukwu gị elu bandị This is Rogers All Stars Ultra Modern 24/32 soundtrack recording studios at Umuoboka along the old Enugu Onitsha Road, Anambra State. We have the best digital and analog audio studios in this part of the world. We hunt for talents and make the dreams come true. Now, you are a superstar with Rogers All Stars. Furthermore, for films, musical, documentary, and jingle productions, we have professional digital cameras and non-linear edit suites. For the best in audio cassette, CDs, and VCDs, make your bookings now at number 12A Okolo Street, New American Quarters, or phone 046-412-095, 046-412-096, or 080-331-81460. Rogers All Stars, the music and movie expert. The king of hip-hop record music. Ikenga superstars of Africa. Nagaja.
many years ago, when I still there for school, you reach one day, our teacher call everybody. He said, starting from today, beginning from today, if you want to talk, make you talk English, Many years ago, when I still there for school, reach one day, our teacher call everybody. He said, starting from today, beginning from today, if you want to talk, make you talk English, English, because of English, English, my teacher punish me, oh, English, because of English, English, oh, yeah, cause I be a mother, oh, English, because of English, English, my teacher punish me, oh, English, because of English, English, oh, yeah, cause I be a mother, oh. Our teacher come talk say, anybody, we talk any vernacular, we talk any vernacular, we talk African language, we talk African language, we talk my people's language, we talk my people language, we talk any vernacular, say good punishable, say good wickedable, say good punishable, say good wickedable, because of English, Ezidi maluka no bi munyegi o. Ezi wanyu maluka no bi digi o. Ezidi maluka no bi munyegi o. Ezi wanyu maluka no bi digi o. Dina munye, Bofuaro,